Oziọma dịka Matiu si kwuo isi nke 4. Mgbe ahụ, Mmụọ Nsọ duru Yeshua rigo n'ọhịa ka ekwensu wee nwaa ya. Mgbe o busiri ọnụ ọgụ ụbọchị 2, ehihie na abalị, emesịa, agụụ gụrụ ya. Onye ọnwụnwa wee bịakwute ya sị ya, "Ọ bụrụ na ị bụ Ọkpara Chineke, kwuo ka nkume ndị a ghọọ ogbe achịcha." Ma ọ zara sị, "E dewo ya n'akwụkwọ nsọ sị, ọ bụghị naanị achịcha ka mmadụ ga-eji dị ndụ, kama ọ bụ okwu niile ọbụla nke na-esi n'ọnụ Chineke pụta." Mgbe ahụ, ekwensu kuuru ya baa n'obodo nsọ. O wee guzo ya n'elu akụkụ ụlọ ukwu Chineke, sị ya, "Ọ bụrụ na ị bụ Ọkpara Chineke, tụda onwe gị n'ala, n'ihi na edewo ya n'akwụkwọ nsọ sị, ndị mmụọ ozi ka ọ ga-enye iwu banyere gị. Ọ bụkwa n'elu aka ha ka ha ga-eburu gị, ka ị ghara ikpọbi ụkwụ gị na nkume ma eleghị anya." Yeshua sịrị ya, "Ọzọkwa, edewo ya n'akwụkwọ nsọ sị, anwala Onyenwe anyị Chineke gị." Ọzọkwa, ekwensu kuuru ya gaa ugwu dị oke elu, wee gosi ya alaeze niile nke ụwa na ebube ha. O wee sị ya, "Ihe ndị a niile ka m ga-enye gị, ọ bụrụ na ị ga-ada n'ala kpọọ isi ala nye m." Mgbe ahụ, Yeshua sịrị ya, "Laba, ekwensu, n'ihi na edewo ya n'akwụkwọ nsọ sị, Onyenwe anyị Chineke gị ka ị ga-akpọ isi ala nye. Ọ bụkwa naanị ya ka ị ga-ekpere." Mgbe ahụ, ekwensu hapụ ya. Ma lee, ndị mmụọ ozi bịakwutere ya na-ejere ya ozi. Ma mgbe ọ nụrụ na a rara Jọn nye, o wezugara onwe ya jee Galili. O wee hapụ Nazaret bịa biri na Kapanọm, nke dị n'ụsọ osimiri nke oke ala Zebụlọn na Naftali, ka okwu e kwuru site n'ọnụ Aịzaya onye amụma wee mezuo sị, "Ala Zebụlọn na ala Naftali, n'ụzọ oke osimiri, n'ofe Jọdan, Galili nke ndị mba ọzọ. Ndị ahụ nke na-anọdụ n'ọchịchịrị hụrụ oke ìhè. Ndị na-anọdụkwa n'ala na onyinyo ọnwụ, ndị a ka ìhè walitere." Site na mgbe ahụ, Yeshua malitere ikwusa na ịsị, "Chegharịanụ, n'ihi na alaeze eluigwe dị nso." Ma mgbe ọ na-ejegharị n'ụsọ oke osimiri Galili, ọ hụrụ ụmụnne abụọ, Saimọn nke a na-akpọ Pita, na Andru nwanne ya, ka ha na-awụnye ụgbụ n'oke osimiri, n'ihi na ha bụ ndị ọkụ. O wee sị ha, "Bịanụ so m n'azụ, m ga-eme unu ndị ọkụ na-akụta mmadụ." Ngwa ngwa, ha wee hapụ ihe niile ha ji egbu azụ so ya. O wee si ebe ahụ gaa hụ ụmụnne abụọ ọzọ, Jemis nwa Zebedi na Jọn nwanne ya, n'ime ụgbọ ha. Ha na nna ha Zebedi na-ekezi ihe ha ji egbu azụ. O wee kpọọ ha. Ngwa ngwa, ha wee hapụ ụgbọ ahụ na nna ha so ya. Yeshua na-ejegharị na Galili dum, na-ezi ihe n'ụlọ nzukọ niile ha, na-ekwusakwa ozi ọma nke alaeze ahụ, na-agwọkwa ndị ọrịa niile dị iche iche na nrịanrịa niile dị iche iche n'etiti ndị ahụ.
Akụkọ ya wee jezuo na Siria dum. Ha wee kụtara ya mmadụ niile ahụ na-adịghị mma, ndị ọrịa dị iche iche na mmekpa ahụ dị iche iche na-ejisi ike, ndị mmụọ ọjọọ ji ha na ndị ọnwa na-eme ka anya ghara ịdị ha mma, na ndị akụkụ ahụ ha nwụrụ anwụ. O wee mee ka ahụ dị ha ike. Ọtụtụ igwe mmadụ wee si na Galili, na Dekapolis, na Jerusalem, na Judia, na n'ofe Jọdan so ya.